jee gwa awọ nọ na wee na-amacha na ọfụgo ụwa niile jee gwa ya na ebe ọfụ debe ka ọ madebe ịbata na my life on TikTok every night by 9 p.m. ị ga-achị ọchị, ị ga-enweta followers bụ ndị Igbo, friends bụ ndị Igbo, ị ga-egenkwa gift ma ibule gift ahụ maka na aka na-enye ka a na-enye ifugo etu a ka ọ ga-adị. Ifolokwa m na Facebook page m The Miss Igbo Comedies, The Miss Igbo Comedies on my Facebook. Ị ga-watch comedies m ị na-afụnube na TikTok, ndị ochie ma ndị ọfụ ma ndị nka ga-ese ese fancha adịgo na Facebook page m ma na YouTube channel m The Miss Igbo Comedies. Ị ga-watchkwa comedies m ndị ochie, watch ya ndị ọfụ, watch ya ndị nka ga-ese ese fancha adịgo ebe ọ bụla asị ife nchọrọ ụwa ka nweta ya ma atụkwa na asị ije ebe watch ya ife na-afụ ifu nya ị ga-achịgide ọchị si n'oche daa a na-asị gị ọganizi ife ọlụ m ọlụ gị ahụ ije nene chizie ọchị ma ị chọrọ ịchị ọchị si n'iketa arụ ịghọta ife m na-ekwu. ịma na ala na ọma bụ nwanne maka na ife na-eme uke na-eme nkịta fe ịma na onye isi dị mma enidiri ịfụ mmadụ n'ọfịa ejụbi onye ebe ka ọ wụ ịmalụ ikwesịrị ịma na onye ọ na-efu n'ọfịa bụ onye n'ọfịa ị nidiri ịjụbi onye ebe ka ọ bụ